slippers join. With slippers, you know. Drop your prayer request. You can drop your name and your prayer request. Let them pray for you. Sorry, network interrupt before. That is why we couldn't continue the video immediately. We are inside bush. I know Mmiri. So, network, if you can see here, everywhere is bush. So, network is very bad. That is why we couldn't continue immediately. So, drop your prayer request. Let them pray for you. Oh, yeah. Generally. What the voice again? You say? You say? You say? You see? You see? You see? You see? You see? You see? Of man? Of man? You see? You see? You see? You see? Of man? What's the voice again? You say? You say? You say? I don't need the camera. You say? You say? You say? Uche John. Sirisi Beli Bere favor, open door, breakthrough, long life, money to train his children. Ebele Bele favor. Mmepuzo. You say? You say? You say? You say? You say? You say? Of man? You say? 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 John, Uche John. Us no favor. Okay. You say? You say? Why? I don't want come. You say?
onye ọzọkwa sent bin si nọ na-achọ ime travel, ọ na-achọ ije abroad. Olu ebe ahụ ka Ifeọma rute ya aka ego. Senti abụ na-eje obodo oyibo, olusi nwanne obodo oyibo ka ndị ọcha nwoke ndị ọcha nwaanyị bie ego. Ise. Ibe ndị Igbo mere ndị ochie ruo nwanne nne. Onye tụwapụta, Ise. onye deodete, Ise. onye pịọpịta. Ise. Na ọ bụ ya, ọ bụ na ọ bụ ya, ọ ya dịchakwa n'onye ọbụla na mma o. Ise. Ka oje obodo oyibo bulete ego eliwe olili, emeriri imeta ibe ebi ebutelu gị ebu. Ise. Anyị na-ekwu na-ekwusi eke ndụ mmiri bụ ụzọ, ọ bụrụ maka a adịrị nwoke mmadụ na nwaanyị. Ise. Eke oyi abụkwụ. Ise. Ọ ya adịla mma. Obodo oyibo ọ na-eje onye eji ibe ọma. Ise. Ndị testimony kara aka nata. Ise. Onye eji na-eke ego, na-eke peace, na-eke abada, na-eke joy. Ise. Ebe akwapụ ibe nwewe long life. Ise. Na-ebi akwa. Let's not now. Ise. Ise. Na anaghị Prince Gentle si no need more money. butebe ha nne president. Ise. Ogwu na-aka na-ebute. Ise. Mkpu na-ebuteli ego na-abịa na anọ n'ime ọbụsị. Ọ na-enwe ego. Onye ọnwa nri ọbụna nwaanyị ọzụọ mmiri ọbụna nwoke nwokwe ego eji zụọ mmiri. Ise. Nwaanyị bụ the mother of the family. N'ibe dị ya kpata nke eji. N'ọya agụba n'onye ọbụla na. N'oye ebutebe ego n'ego. Ise. O bute ego ọ ya eji ya dị ndụ. Na-ekwu mebi anya gị. Ise. Ọbụlebe ka ịlụbalị anyị ọgbara gị. Ka ibu na-ekibuchitali azụ ọkụ. Ọ dị ka echilechi a na-agwụla agwụ. Ise. Ise. Ekpecha ma ọla onye ọzọ eji. O weziela everybody. Onye ọbụla chọọ ka obeli ekpere, drop your prayer request ya nụ. Drop your prayer request like I said in the headline of this thing. Drop your prayer request. Belu ndị na-achọ nwa. Belu ndị na-achọ nwa ekpere nna. Ndị ọbụla na-achọ nwa ka ihe ebe nwata nwoke nye nwata nwaanyị. Ise. Ahịa mmụọ na ahịa mmụọ. Anthony. Ise. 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 Anthony Ndukwe si na ya nidiri ichenji ọrịa na o nidiri ọrụ ọzọ na Dubai. Ọ nọ Dubai si na o nidiri ọrụ ọzọ ka ikpere ya ekpere. Ọrụ abụọ na-alụ o ji si n'ọla chọbalị ọrụ ndị gọọmenti ndị na-akwụnyite ụgwọ chọbalị ọrụ ogbo n'aka ndị ogbute ogbo n'aka ndị ọcha agwa nọ bịaba ya eji na-ahụ Ise. na-akwụchi ọgwụ anyị everyday ma na-ahụ ya ụgwọ a na-ayọ oke nye abụbụrụ prezidenti Ise. bụ prezidenti Ise. chọbalị ego ọ bụzigodi prezidenti ma ya kpata ego abịa na-ewu Ise. Kụbana na-ewu Ọfụma. Obianọ na-ewu Ọfụma. Atedola na-ewu Adeleke na-ewu anyị na-acha ahụ Dangote na-ewu Michael Zuckerberg onye nwe Facebook ọ na-ewugo ya maka na iji ndị bụ na-enye n'obodo aka ka o sokwa agụba ka agụba ya wa Ise. agụba ya tu Ise. ka mma ibi enwere isi na Ọfụma. Uchenna nwa bụ eze si na nwunye ya nụ tiberi ekpere ka nwunye ya dị ime ka ọ mụọ n'udo. Uchenna nwa bụ eze. ka nwunye Uchenna dịba n'ime ka ọ mụta nwata nwoke mụta nwata nwaanyị Ise. ibe izi ya ebute isi Ise. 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 Onye bụ eze peta eze aka eze so ọ bụrụ igwe biko nwunye ya amụ nwoke mụọ nwaanyị Ise. Ise. ma ya mụtara ajọ nwa Ise. ezigbo nwa ọ zụta nwa ya ka nwa ya zụọ ọ bụrụ igwe ka ọ bụ ka nwa ya fegbuo ya maka ije obodo Ise. onye dịkwala onye ọbụla na onye na-achọ nwoke were nwoke onye na-achọ ejima were nwa ejima nye onye Ise. na-achọ nwaanyị were nwaanyị nye Ise. Kpee n'isi ndị na-achọ connection. ndị ahụ na-achọ connection butebelibe ego ego eji agbada ego eji eme investment Ise. a na-anụ ọbụba n'obodo oyibo Ise. ebe anyị nwecha connection wee kọntrakt Ise. Ise. ka ọ bụlịba ka ị na-alụ ọnụ ka obodo na-edu nọ abịagodu na mmiri ndị na-akọ ọka baa abụla ka sọpọtọ ndị bịara ekpere ndị na-ete divi Ise. ọ bụla ha nịta ọsọ fada na-alụ mmiri ya niile Oh, yeah. n'ọnwụ na ụgbọ arụsị n'ọya dịkwala n'ọya bụ na mmadụ Ise. mmadụ anọkwana nwanne ya nke Ise. na-adịchakwa n'ọya bụ na na mma Ise. abịa na anọdụ n'ụbọchị chimekere gwa ya Ise. Kpee n'isi ndị na-achọ nwaanyị na isi ndị na-achọ di. Ndị na-achọ nwaanyị na ndị na-achọ di. Ise. ndị ọbụla na-achọ di were ezigbo di nyebe ọ bụla ha ndị bụ enyecha nwaanyị ga-ewere eme mmanụ isi were nwa ga gụọ ogwu egwu ma ọ bụla ndị bụ ụmụ nwaanyị so n'otu ewuba were dibaba gụọ ogwu egwu tie ire na arụ ọkpọkpọ asịkọsịkọba were gụọ ogwu egwu
so na ya dịchakwa n'onye ọbụla na mma ise n'onye ọbụla di ya na ya ebite aka ise n'onye ọbụla nwunye ya na ya ebite aka ise ọbụla ndị bụ enye nwunye gbanwere ebe atọ ụtụ si na onye aba akụlụwa ma ga-egbu ihe so na ya dịkwa n'onye ọbụla mma ise kpee ekpere n'isi ndị na-eme biznes ndị ọbụla na-eme biznes ka biznes na-agaziwere ise ka ọ na-adịleba mma mgbe niile ise na-abịa n'anọ dị n'ụbọchị n'ọbụrụ mbọchị akụkọ nke na-emebi na onye ka eze pete eze aka eze erite ise ma adịchakwa n'onye ọbụla na mma anyanwụ na-agbara chukwu ekenekwa ihe na-emelọ na ihe akpụpụ ụzọ mana ihe ojii aka ọsọ ihe ịra na isi ọya gbakọtara ọwa n'ụlọ iru dara izu adịla mma mba unu ọfụma gbakọtara ha akpụ ọda ka ekenekwa gị gbakọtara ha arọ mmụ nnọkọ ama eru ekenecha m unu gbakọtara ha unu nyekwara nnu aka ire na-ekwu na ọbụla so ụwa alụsị ka ibu niile gbakọtara ha ka unu wee nwee n'igwe na-enye ihe ịra na isi ọya nke n'obi nke ahụ gbakọtara arọ ama obu gbakọtara ndị niile na-eme n'ibe ndị niile sochi maka gbakọtara ha na mana mgbe ezi na ọma mba ihe ojii aka ọsọ aya ya ologwu gbakọtara ihe ịra na isi oyi onye ọbụla gbakọtara n'ala izu n'iru telu nzu adịghị ha na mma mba uru ma adịchakwa nne nwoke mmadụ le nwaanyị mma ise ekpebie m ebe ọbụla na-achọwali enyi ise ma adịchakwa nne ọbụla na mma ise ma adịchakwa nne ọbụla na mma ọ hụrụ ya bụ ekpere ise ọ ga-ejegbu mgbe onye abụla ajọ ọgwụ ise na onye ọbụla ndị niile mkpecha ekpere ka mkpebi so onye ọbụla bịa njegbuo gbuo ha ise gbuo ha na ọbụla ajọ ọgwụ ọja akwụ ya na ọya wụlị ya n'aka ndị ọya wụlị ya n'aka ise so na ọya dịkwa ndị ọbụla na mma ise ise kpee n'isi ụmụ agbọghọ na-achọ ọrụ o nwere ụmụ agbọghọ ndị na-achọgasị ọrụ kpee n'isi fa ka ha nweta ezigbo ọrụ eji m ọjị ọ na-asị m agbọghọ na-achọ ọrụ ka ha nweta ihe n'ezigbo ọrụ ise dịka ọlụlive igwe ka ha nweta ihe n'ezigbo ọrụ gị nyewe ọrụ na-akwụ ite ụgwọ ise na-ego bụzi kịta na-ego ka a na-achọ ise maka na abata n'ọgbọ egwu ohu ka ọ bụla ijiri ego n'ihe wenyere aka elu nọ ndị nwere ego kwuchi ewenye gị maka na ikwu bere ọka asị gị nọdụ anyị si ọbụlive igwe nyekwa n'onye ọbụla ego ibe onye ọbụla na-achọwali elu adịchala mma na-abịa n'anọdụ n'ụbọchị ise adịchala onye ọbụla kpee n'isi ndị na-achọ visa ha ya eji wee pụọ obodo oyibo na ndị na-achọ nke fa ya eji nata anata ndị na-achọ nke ha eji nata nke ma ndị na-achọ nke ha eji soba ndị apịa baba ịkara ka ba lụrụ ya ndị niile na-alụ ọrụ gaa kara ndị ọcha ịtara ka bakwụbụ ụgwọ ka ba bịara na n'igbo naanị igbo bụ ọbụla n'ọbawapụ obi babịa bukoliba dị na n'igbo bụla ọkara anyị yọbazi ahụ na anyị kwesịrị ọzọ ịyọ na-akpawa na fon bịa na-ekwe na-akwụ ụgwọ onye eji na-akwụ ụgwọ na-abịa na-anọdụ n'obodo ise emegide brafia wee nweta flag ndị ọbụla sọmya ejiga dị ndụ bịa nye gị ise ka brafia nweta ha ka nke igbo nwala onwe ba ka Hausa na ọla onwe ba Yoruba na ọla onwe ba ka anyị na-aba nwa ebe ndụ ise onye Igbo chọgalịba ha gbuo ha ise onye Hausa chọta ndị Igbo si gbuo ha ise onye Yoruba chọta ndị Igbo si gbuo ha ise onye Yoruba chọtara anyị bụ ndị Igbo ka anyị gbuo ha ise na-adịchala anyị mma kpee n'isi ndị na-achọ nwa akpọọ m ndị kpee n'isi ndị na-achọ nwa ụmụ nwaanyị ndị niile na-achọ nwa kpee n'isi fa ụmụ nwaanyị ndị niile na-achọ nwa gaghị amụta nwata nwoke isi ka ka inyebaba dị ụmụ nwoke na-achọ nwunye nyebaba nwunye ka ọ dịchaba niile na mma ise abịa na-anọdụ n'obi ọ chọọ ha n'aka ndị Igbo ise ogbu anyị o testimoni onye o testimoni ma nna ebe nwa abụrụ obere ihe ọfụma anyị agbawa ya ka akpọ ya ka ọ kwụwa ụgbọ ka o were ibe dị ndụ onye nke a nyere testimoni ka onye ọzọ nyekwa testimoni onye ọzọ ọzọ ya testimoni na-ekwu onye ọzọ enyepụsị ego aka ya elibe olili Ise. emegide alụtali gị ogbu ise ụwa na ndụ mmiri bụ ndụ azụ azụ ọfụma mmiri aka na azụ ahụ ọ Ise. bụla maka akwụcha nke na-emebi ọnụ ọ na-anọ ise na-adịchakwa mma ọbụla na mma ise ekele niile ma obi chetara ma obi na-echetara ya alụcha alụcha tata ya azụ ise aba niile adịcha ka echi n'echi a na-abụla ha ise ya gazie ọ ga a sị m nọ ntụ anyị si wee gụọ ya ka o ya esi wee lee na eke lee na olie lee na afọ lee na nkwa afịa naanị izu na anọ ise ya gaziela unu mmadụ enyego testimoni anyị na-echekwa onye ọzọ ka onyekwa testimoni ya gaziela onye ọbụla ise